Ezenala ndị Umueri Igwe Bennett Emeka otu ahụ jikọrọ ụmụafọ Umueri n'Ọyọ nakwazi ụmụafọ Umueri Okebo Kingdom bụ ndị nke nọ n'ọdị nso a wee merube emume ịwa ji nke ndị Umueri nke afọ a n'ụdị pụrụ iche. Ya bụ ịwa ji Umueri nke afọ a bụ nke were ọnọdụ n'obi Igwe Emeka nke rọchara ọtụtụ ndị enyi ikwu na ibe ndị nọgasị n'ọkwa gọọmenti dịgasị iche iche, ndị eze ọdịnala nakwa ndị na-echere ha ezi echiche, ndị bịara iji wee fee Igwe nro n'ụdị pụrụ iche. Ka Njideka Okoye kọchapụrụ gị akụkọ a. Igwe Emeka mgbe ọ na-awa ọjị ka o kpere ekpere ka e nwee udo tọrọ atọ n'Umueri iji wee weta agamniru. Ọ kọwara na emume ịwa ji Umueri bụ iji kene Chineke maka ihe mepụtara n'ubi nakwa ngọzi ndị ọzọ Chineke nyere ha. O mechara waa ya bụ ji ụzọ anọ nke na-anọchite anya kwọta anọ dị n'Umueri bụ ezi Ikenga Ivite na Otu Ọcha ma kesara ha ya. Onye President General nke Umueri General Assembly Chief John Mechie, High Chiefs Egbuna Okechi, Samuel Emeka, onye isi oche kọmiti haziri ịwa ji Umueri Chief Eugene Aghaebe nakwa odeakwụkwọ ya Comrade Tochukwu Chukwudebelu ya na Chief Sunday Luemono kọwara na ịwa ji nke Umueri na-akwalite ịdị n'otu ma na-eweta mmepe na ngọzi nye obodo ha, ma kwue na ịwa ji Umueri na-abụ pụrụ iche n'ihi ụdịrị igwe Chineke nyere ha. Ji nwe ọ na-awa taa, ọ na-awali awali, so ọwụwa ji a ọ na-eku eku na Umueri. Ekpele na-ekpekwari nne ya bụ na ọ ya ga na-awa ji a steady. Ọ wasịkwa nne ya, ọ ya agbata ogologo ndụ na arụ ịdị mma na ezinụlọ ya. Site na Umueri Okebo, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.